nwamba ihe aro mmọnwụ je mmọnwụ na ayo mama eje ki nwamba ezoghimo ogologo ugbo ezoghimo ebu na eje ki nwamba pụta agbalịrị ya tinyere m ụka na-agba egwu chinene n'ụwa ka jibilio ibe imeso igbo jọrọ gwa mma yo gwa mma kpọtara ijere egwu n'ofe mme onye nke apụta ọbụla dị mmanya onye abụọ pụta ọbụla dị mmanya ọ bụ sọ mmanya ka unu na-anwụ enwere ufu kachara ya odogwu anya mmiri anya ọbara mgbajara ọka aka na-akụ ogene ọkwafa chọrọ ibu m n'ọba njụ n'ọdịda nchọba ịchala anya m mbanye ababa maka chọba afama nkọ na akpa nwa dibịa ịma na afịfịa bụ na anointing arụ merụ ndị mefu mụfa na-apịa ntị kpọtara ijere egwu n'ofe mme onye nke apụta ọbụla dị mmanya onye abụọ pụta ọbụla dị mmanya ọ bụ sọ mmanya ka unu na-anwụ madam ebulu ọkụ na-achọ nwa ya madam ebulu ọkụ na-achọ nwa ya my brother no smoke without fire ngwa nye ma nwụrụ na lighter ka nchụba para makakwa onye mgbu hapụ kolos n'oge agbaghara maka na ijiji nwere ntị kenya n'ozu ya na another man meeting is another man poison mana ejiri ife na-agba na ntị agba n'anya onye ọdịnaka anya sewa mana ị chọrọ ịgbara ụna kpọtara ijere egwu n'ofe mme onye nke apụta ọbụla dị mmanya onye abụọ pụta ọbụla dị mmanya ọ bụ sọ mmanya ka unu na-anwụ enwere ufu kachara ya odogwu anya mmiri anya ọbara mgbajara ọka aka na-akụ ogene ọkwafa chọrọ ibu m n'ọba njụ n'ọdịda nchọba ịchala anya m mbanye ababa maka chọba afama nkọ na akpa nwa dibịa ịma na afịfịa bụ na anointing merụ ndị mefu mụfa na-apịa ntị